Obi ụtọ ka anyị ji na-anabata unu na mgbasa oziọma zuru ụwa niile ọnụ, mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Oge mgbasa oziọma GCK bụ oge ịtụte ndụ, oge ikpori ndụ, oge ikuru ume ndụ ọhụrụ n'ime Chineke, n'ime onye nwe anyị Jizọs Kraịst. Onye nkwusa oziọma nke GCK bụ Pastọ Dọkịta W.F. Kumuyi, onye Chineke jiworo jee ozi ihe karịrị 50 na ikwu okwu Chineke. Na nke taa, anyị na-ele anya na okwukwe okwu nke Chineke, nke na-eweta nzọpụta na nke na-eweta mgbaghara. Anyị na-achọpụta na mgbe Chineke kechara mmadụ na mmalite, Chineke sị na ihe niile o kere dị mma. O nwekwara ihe niile o kere ọrụ aka ya na ọ bụ nke mara mma nke ukwuu, ruo mgbe mmehie batara. Mmehie wee mebisi ihe niile, wee tie mmadụ n'ọnọdụ ajụrụ ajụ, wee weta ọrịa, weta nsogbu, weta ihe ọjọọ dị iche iche. Mmadụ wee bụrụ onye ebudara n'ala, onye pụrụ n'ọnọdụ Chineke dosara ya. Mana nke a wutere Chineke nke ukwuu. O metụrụ n'obi ya, o wee malite ịtụ atụmatụ nke nzọpụta na nke nlaghachi na nke mgbapụta. Chineke tụrụ atụmatụ a n'ime Jizọs Kraịst, onye o nyere ka ọ chụọ àjà n'ihi nzọpụta anyị. Ọ bụ na mmadụ ọbụla ga-anabata Jizọs Kraịst n'ime ndụ ya dịka onye nwe ya na onye nzọpụta ya, ọ ga-enweta udo nke Chineke, ọ ga-enweta mgbapụta, ọ ga-enweta mgbaghara mmehie, ọ ga-enwetaghachi ihe niile nke o tufuru etufu. N'ụbọchị nke taa, ka anyị gbabata ọrụ nke Chineke ka o duo anyị n'ozi ọma nke na-eweta mgbaghara, nzọpụta na mweghachi ihe etufuru etufu. Anyị na-agụpụta dịka ọ na-ekwu n'oke olu, guzo n'ụkwụ gị, o wee guzoro wee gaa ije, o wee guzoro wee gaa ije. Nwoke a nke na-enweghị ike wee guzo, ike wee bata n'abalị a. Ihe niile na-adịghị mma ga-agbafu, ihe niile wa adịghị ike gị ga-agbafu. Dịka ị na-anụ okwu Chineke, guzo na mberede gasị onye nwe anyị, ekwenyere m, okwu a na-abịakwute gị, ike nzọpụta nke ga-eme ka ị guzoro, ị ga-enwe ya n'aha Jizọs. Na mpụta ihe n'abalị a, ọkpụkpụ gị nke na-enweghị ike ga-anata ike. Afọ gị nke zara aza, ya dịka ọ dị ihe n'ebe ahụ, dịka iwu a na-abịa, ihe niile n'ebe ahụ ga-agbafu n'aha Jizọs. Anya ndị a kpuru ìsì, mgbe ị ga-anụ n'abalị a, mepee anya gị, anya kpuru ìsì ga-emepe. Aka nke kwuchiri akwụchi, nke na-ekwe agbatị, ọ ga-agbatị. Ihe niile a na-apụghị ime, ọ ga-agbafu na ndụ gị. Apụghị m iguzo, ọ ga-agabiga. Apụghị m ịhụ ụzọ, ọ ga-agabiga. Apụghị m ịnụ ntị, ọ ga-agabiga. Apụghị m ihulata, ọ ga-agbafu. Apụghị m ịga ije, ịgba ọsọ, ihe ndị a ga-agabiga. Ọ na-abịakwute gị n'abalị a n'aha Jizọs. Ugbu a lee anya na nke a. Pọl onye ozi, dịka ọ na-ele ya wee tie mkpu n'oke olu. O metụghị ya aka, ọ dịghị mgbe ọ kpọgharịrị ya, ọ dịghị mgbe o tere ya mmanụ, ọ dịghị ihe ọla o mere. Ya sị ya, owe okwu a, Pọl onye ozi emejupụtara ya n'ime ike nke Kraịst na mmụọ nke Kraịst. Ka m kọwara gị ya n'ụzọ a. Mgbe ị bịara bụrụ nwa Chineke, ga-agbatị aka gị otu a. Ị na-ahụ m ebe ahụ ị nọ? Ga-agbatị aka gị otu a, ga-ewee hụ Jizọs ka ọ na-abata n'ime gị. Ya bata n'ime gị, aka ya abata n'ime aka gị, isi ya wee bata n'ime isi gị, ahụ ya niile wee bata n'ime ahụ gị, ya wee si bata n'ime ụkwụ gị. Ugbu a Kraịst na-ebi n'ime gị. Mgbe a zọpụtara gị, ihe ole ị na-ekwu ugbu a ga-abụ okwu nke ike, okwu nke ịchị isi, okwu nke ga-eweta ogbugbo. Ọ bụkwa gị onwe gị na-ekwu okwu a, ọ bụ Kraịst na-ekwu okwu a site n'ime gị. Unu niile ndị guzo n'ebe a, ọ bụ mụ onwe m guzo na-agwa unu okwu. Ọ mmụọ Chineke nke nọ n'ime m na-agwa gị, guzo n'ụkwụ gị.
ike ga-abata n'ime gị n'aha Jizọs. Kraịst ga-ekwu okwu site n'ime gị. Ike a nke o nwere n'okike nke mmadụ, ike nke okike ga-ekwu okwu n'abalị a, ga-asị gị guzo n'ụkwụ gị. Mgbe ahụ adịghị ike gị niile, ihe otiti niile, nrịanrịa niile na adịghị ike niile, ha niile ga-agbafu. Ị nọ na njikere ugbu a? Asị m, ị nọ na njikere ugbu a? Nzọpụta na-abịakwasị gị, mgbaghara na-abịakwasị gị, mgbapụta na-abịakwute gị, ọ ga-abịakwute gị. Ugbu a ka anyị bịa n'oge eziokwu nke dị n'okwu Chineke nke anyị nụrụ ugbu a. Ozi ha atọ gbara ọkpụrụkpụ ka anyị hụrụ n'ozi ọma nke onye nke Chineke wetara anyị ugbu a. Nke mbụ n'ime ya bụ nnabata ụbọchị taa. Nnabata ya n'ụbọchị taa, nnabata ya ugbu a. Ugbu a bụ oge kacha mma ịnabata Jizọs Kraịst n'ime ndụ gị dị ka onye nwe gị na onye nzọpụta gị, ka ọ bụrụ onye na-atụ nke na-eme n'ime ndụ gị, ka ọ bụrụ okwu chọọ ọgwụ n'ime ndụ gị. Ihe abụọ anyị na-amụta bụ gịnị mere ọ gaghị abụ taa mkpebi ị ga-ekpebiri Kraịst. Ọ ga-akacha mma ma ọ bụrụ ugbu a. Asịla mgbe ruru echi ikpebiri Kraịst ugbu a, ị ga-enwe mmapụta ka eluigwe nke ike Chineke n'ime ndụ gị. Nke atọ, na-atụ anya ọṅụ, na-atụ anya udo, na-atụ anya ike nke Chineke n'ime ndụ gị. Ngwa ngwa ikpebiri Jizọs Kraịst, were ndụ gị nye ya dị ka onye na-enweghị na nzọpụta gị, ị ga-atụ anya ọṅụ nke Chineke nke ga na-asụ n'ime ndụ gị. Ị ga-atụ anya udo na ike nke Chineke n'ime ndụ gị. Ya mere, onye ọma na-ege ntị, dị ka anyị na-gị gbabata onye ọrụ nke Chineke, Pastọ Dr. W. Kumuyi, ka o duo anyị n'oge nke ekpere. Ọ ga-adị mma ma ọ bụrụ na ị ga-eji ndụ gị nyefee n'aka Jizọs Kraịst, wee nabata ya n'ime ndụ gị dị ka onye nwe gị na onye nzọpụta gị. Mee ya ugbu a. Isi niile hulata, anya niile mechie. Isi niile hulata, anya niile mechie. Ọ na-abịa ugbu a, ọ na-abịa ugbu a. Nzọpụta, mgbaghara, ịzọpụta gị. Ozi ọma agwala anyị na kahara bụ ndị ga-akpọku aha onye nwe anyị na a ga-azọpụta ha. Ọ bụrụ na ị chọrọ nzọpụta ugbu a, ọ bụrụ na ị chọrọ mgbaghara ugbu a, ọ bụrụ na ị chọrọ nnwere onwe ugbu a, ga-ewee sị, achọkwa m ịnọ na-adịghị ike ọzọ. Achọrọ m inwe nzọpụta nke onye nwe anyị nke ga-enye m ike nke ime mmụọ. Ebe ọla ị nọ, welie aka gị elu. Onye nwe anyị gọzie gị. Oge a ga-agabiga gị, ka ga-agabiga gị. Ebe ọla ị nọ, n'aka ịkpa, n'aka nri, n'iru, n'ebe a, n'azụ, ị chọrọ mgbaghara ugbu a. Ị chọrọ ihe niile nke a na-apụghị ime na adịghị ike niile na ihe otiti niile ka ha gbafuo, ka ike nke nzọpụta, ike nke ozi ọma n'ime nzọpụta ka ọ bịakwasị gị ugbu a. Ebe ọla ị nọ, welie aka gị elu. Nzọpụta a dị maka gị. Ị bụrụ nwa agbọghọbịa, nzọpụta a bụ maka gị. Ka bụ oge nke ị ga-elekwasị anya. Ekwela ka ihe ọla kpọpụ akọ na uche gị. Nzọpụta bụ onye nwe anyị. Mgbe ị na-eweli aka gị elu, mgbe ị na-eguzo, gbaa mbọ hụ na ị ga-azaghachi n'ọkpụkpọ oku nke onye nwe anyị. Ugbu a Jizọs na-asị, lee na ana m eguzo n'ọnụ ụzọ na-akụ aka. Ana m eguzo n'ọnụ ụzọ na-akụ aka. Ọ bụrụ na onye ọla ga-anụ olu m, ọ bụrụ na ozi a niile ị na-anụ olu ya, ọ bụrụ na onye ọbụla ga-anụ olu m, ya wee mepee ụzọ, m ga-abata n'ime ya, mụ na ya ga-eso rie nri, nwee ofufe, m ga-agba ya nye ike. Welie aka gị elu, guzo ọtọ n'ebe ọla ị nọ. Ị nọ n'igwe eji ekwu okwu n'ahụ anyị. Ugbu a, mgbe nzọpụta ga-abịa n'ụlọ gị, n'ebe ahụ ebe ị nọ na-ele ihe a, na nzukọ ebe ahụ ị nọ, na ọgbakọ ebe a niile ị nọ, na ime ọgbakọ ụlọ oriri na ọṅụṅụ ebe ị nọ, ebe ọla ị nọ na-ele anyị ugbu a, welie aka gị elu, tinyechi uche gị niile. Elekwala anya n'ebe a na ebe ọzọ. Ghọta na ugbu a na nzọpụta abịawo. Ga-emepe ọnụ gị gwa onye nwe anyị, sị, ana m ekele gị na nzọpụta bụ nke m. Ihe aha na-apụghị ime na mgbe gara aga, na ịgazi agazi,
na ịga n'ụzọ adị warawara nke na-edu aga eluigwe ka a ga-adị mfe ugbu a. Ana m enyecha gị onwe m, ana m enyecha gị onwe m, ana m ewere ndụ m nyefee n'aka Kraịst. Mgbe ahụ site n'okwukwe, site na amara ka eji zọpụta gị, site n'okwukwe ahụ nke ị kwuru, ọ bụghị site na ike nke onwe gị. Echela mgbe ị nwapụtara ya ma ọ mgbe ọsụsọ gbara gị n'ahụ, mgbe ị jigidesiri onye nwe anyị ike si onye nzọpụta m, nzọpụta ga-abịa. Gwa onye nwe anyị si anyị, onye nwe anyị, ana m ekele gị, ama m na imewe ya emewe ya, asị m na emewe ya. Dịwa aka gị n'elu dịka ị na-eguzo. Anyị na-ekpere gị ekpere, nna anyị, n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ọkpụkpọ oku ka ị nyere mmadụ niile na nzọpụta na mgbaghara na mgbapụta ọ dị nye mmadụ niile bụ ndị na-akpọku aha onye nwanyị. Onye nwanyị, dịka nkwa gị si dị, ka na-enwe ọdịda gbaghara mmadụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị n'ike na ume na iguzosi ike na ijisi ike ka ya na nzọpụta na-eso abịa ga-abịakwute mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ana m ekpe na dịka nzọpụta na-abata ugbu a, ha wee laa n'ụlọ ha gaa ebe ọbụla, ike nke ha ga-eji guzosi ike, ike nke ha ga-eji guzo n'ezi omume, ike nke ha ga-eji guzo na ike nke ha ga-eji bụrụ ezi ụmụ Chineke nye ha niile ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na anyị ma na imezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Emezuwe ya. Asị m na emezuwe ya. Si azọpụtawo m. Welie aka ahụ elu wee tụkwasị aka n'ebe ahụ ị nwere nsogbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'abalị a. Anyị ma na ịgbanwebeghị, ike gị agbanwebeghị, nkwa gị agbanwebeghị. Anyị maara na ihe niile anyị rịọrọ site n'aha Jizọs na a ga-enyezu anyị ya. Nye onye ọbụla nọ n'ebe a, na ndị nọ n'ebe dị anya, na ndị na-ege anyị ntị ugbu a n'igwe eji ezu ozi, ike gị na-esonyere ha. Onye nwaanyị, ana m ekpe n'ogbugbo nke sitere n'eluigwe ga-abịakwasị mmadụ niile n'aha Jizọs. Anya kpuru ìsì ka emepee gị ugbu a n'aha Jizọs. Ihe niile zara aza na-arụ gị pụta n'aha Jizọs. Ntị chiri echi na ogbu pụta n'aha Jizọs. Ihe zara aza nke mkpụkpụ azụ, ihe zara aza n'ụkwụ, ihe zara aza n'olu pụta ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị ọrịa nke a na-apụghị ịgwọ agwọ, dịka ọrịa ọnya afọ, ọrịa ụkwara nta ma ọrịa nọ n'ime. Ana m enye iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ndị nwere mba mmụọ ma ndị nwere ahụ nkwarụ, onye nwanyị, ana m enye iwu ka ha guzosie n'ụkwụ ha n'aha Jizọs. Ọrịa nke akpụkpọ arụ, ọrịa niile nke ekpenta gbafuo, ọrịa COVID gbafuo n'aha Jizọs. Ọrịa niile nke obiri na aja ọcha gbafuo n'aha Jizọs. Ihe ọlawo ndị gị na-achọ zaa ha ugbu a, n'aka nri, n'aka ịkpa n'etiti, n'aka nri gbaa gburugburu ebe niile, obodo niile nke nọ n'ụwa, ka e nwee ihe ngosi nke ịrịba ama na olu ebube n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị na ịrịba ama ga-adị ebe niile. Ike gị ga-apụta ihe ebe niile. Onye nwanyị, akụkọ otuto n'ọnụ niile. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Enyi m, eji m n'aka na ihe ọmụmụ nke GCK nke ụbọchị taa bara gị oke uru nke ọma. Ana ị na ha aghọtazi na Chineke nwere mmasị n'ebe ị nọ inyere gị aka na ihe ọbụla nke ị na-eme ka o wegara ya nke ọma.
ya mere gaa n'ihu na-akpọtụrụ anyị na gckhq.org ka ị nwee ike na-enweta ozi mgbasa oziọma nke ga-enyere gị aka. Gaa n'ihu kpọtụrụ anyị hụrụ gị n'anya nke ukwuu. Ọ ga-amasị m ịhụ gị na mgbasa oziọma bara ezi nke WF Kumuyi nke ga-adị n'ọnwa ọzọ. Chineke gọzie gị.